Ndị ọma ekene ọmanụ abalị ọmanụ ebe ọ bụ na ya anọ na tata ụbọchị ọmanụ ebe ọ bụ na ya anọ na tata ekenekwa m unu onye unu na-anụ unu bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Abịakwa m tata ka anyị na-enwekwa mkparịta ụka, na-enwekwa ntụgharị uche gbasara ụwa nke anyị. Unu ma na ozi m ji abịa bụ ozi gbasara ụwa nke ndị Igbo, okike ụwa nke ndị Igbo. Ndị ọbụla nọ n'elu ụwa nwere akụkọ etu ụwa si malite n'anya na nghọta nke fa. Mpaghara ụwa dị iche iche nwere nghọta na nkọwa ụwa nke fa na etu ụwa nke fa si bido. Ndị Igbo nwekwalụ nke fa. Nke ndị Igbo ka m na-abịa akọ. Okike ụwa nke ndị Igbo bụ ife m na-abịa akọ maka ya. Ekenekwa m unu ma na anọ m na YouTube. Biko ọ bụrụ na ị na-ege ntị n'ozi ma nyelụ m aka ka ijekwa na YouTube ka itikwalụ m aka ka anyị wee na-aga. Ọ na-enyekwa obi aṅụrị ịnọkọtakwa ịfụkwa na onye ọzọ tikwala ya aka ozikọ na ife a na-eme na ife a na-ekwu na ọ na-aga. Ekenekwa m unu nyekwala aka wee na-ezisakwa ozi ọma maka na ndị Igbo anyị nwelu ọ bụrụ nwa bekee fasino duty of care. Nwanne anyị bụ ndị Igbo si na ikwu amala ibe ezie nya na anyị nwa ka ọ dịlụ ịkụzilu ikwu kụzielu ibe nke onye ma ọ kọọla onye ọzọ ka ndị ọzọ wee malụkwa. Maka gịnị na ọwa nke anyị ka anyị na-achọ, okike ụwa nke anyị ka anyị na-ekwu maka ya. Maka na ndị na-efu efu mana ndị na-efu efu ọ bụ na fa amụrụ na fa na-efu efu ma ebe fa bido ofube fa ama mma etu fa ga-esi wee chọtakwa onwe fa. Unu mana m ada egbuzi oge nya na aga m agaba n'iru n'ozi nji maka ya bịa tata. Unu ga-afụkwa na nnọkọta nnekwanya n'akụkụ. Ọ maka na aga m edetu nwantịntị ife maka na ụbụlụ ka ewe na-achịkọkwa n'ụbụlụ n'ụbụlụ abụ ozikwanụ nwa anọkọta netwọk ekopụ. Ọ bụ na netwọk kopụ ka enekwa n'anya wee fụ ife a na-ekwu wee mara ebe a na-aga. Ekenekwa m unu ya na ozi m ji bịa tata. Unu mana anyị ka na-atụsa ite naanị iteghete anyị kpọlụ ise anọ na ya ka anyị ka na-atụsakwa wekwali ya wee na-akọwakwa gbasara ozi ịlọ mmụọ n'oge gara aga. Oge anyị kwu maka oge a na-akọwa maka ise atọ ada ama ọ bụ na ọnwa onye ọfụ nọ n'ebe a tata ka ịghọta na dịka m si akọwa na ọbụnadị ọgụ ọnụ ka Igbo ji akọwa okike ụwa nke fa. Ya na okike ụwa nke ndị Igbo abụrọ ife ndị mbịambịa kụzielu fa, abụrọ ife ndị mbịambịa nye fa. Nke a bụ Igbo kpọmkwem, ebe etu Igbo si wee malite n'okike, etu Igbo si wee nọdụ n'okike wee na-aza Igbo wee bụrụ ndị fa bụ. Ndị ọbụla nọ n'okike nwere akụkọ mmalite ụwa fa. Nke a bụ akụkọ mmalite ụwa nke ndị Igbo. Ya ka anyị ji wee na-abịa na-akọwasị wee na-ekwu tata n'ozi anyị ka na-ezi n'oge kịta na ọbụnadụ ọgụ ọnụ ka anyị wee ghọta na okike ụwa nke ndị Igbo gbadoro okwu na Igbo kpọmkwem. Ọbụnadụ ọgụ ọnụ Igbo ka Igbo ji akọwa okike ụwa nke fa. Ọbụnadụ ọgụ ọnụ ọ bụ na akụkọ ụwa nke ndị ọzọ nyere Igbo ama nji nwa ọgụ ọnụ wee na-atụsịa. Mana ọ bụrụ ọsọ ọgụ ọnụ ka Igbo ji atụsa akụkọ nke fa ji ọbụnadị akụkọ iro, ọbụnadị abụ a na-abụla ụmụaka, ọbụnadị afa a na-aza ma anụ ọfịa ma osisi bi n'ọfịa ma mmadụ, ọbụnadị okwu ọnụ. Ife ndị a niile ka Igbo ji akọwa akụkọ ụwa nke fa wee zikọ na nke a bụ ụwa nke ndị Igbo kpọmkwem, na ọ bụrụ ụwa aṅụtala aṅụta, ọ bụrụ ụwa aṅụtala aṅụta, ọ bụrụ nke ayọtalụ ndị ọzọ. Ya na anyị nọ n'ite naanị
itenaanị, iteghete. Mana iteghete anya ka anyị bịa na-akọwasị ka anyị wee ghọta ife ọ bụ na itenaanị agụcha ise, ise atọ abanye na ise anọ. Agụcha ise atọ abanye na ise anọ, agụa ise abụọ bụ ịsaa, abanye na ise atọ bụ ịsatọ, esi na ise atọ banye na ise anọ. Ya nọ ise anọ ka anyị na-ekwu maka ya tata. Nke a bụ ozi nke ịbụọ na-eweta gbasara ise anọ, wee na-ekwu na okpu okwu njibịa tata bụ nwata malu ebe o si. Nwata malu ebe o si, ọ bụ okwu bụrụkwa ndụmọdụ. Nwata malu ebe isi, nwata malu ebe isi, mana nwata malu ebe isi ka iwe dị efu na afụ bụ ọfịa, ka iwe dị efu na afụ ba n'ime ọfịa. Nwata malu ebe o si, ebe o si amali ya. Nwata malu ebe o si, ebe o si amali ya. Etu a ka ọ dị. Aka nni kwa aka ekpe, aka ekpe akwa aka nni. Aka nni kwa aka ekpe, aka ekpe akwa aka nni. Etu a ka ọ dị. Ya na nwata ga-ama ebe o si, ka ebe o si wee mali ya. Nwata gbarapụ ebe o si agbarapụ a. Nke a ka Igbo ji asị na anị na-ama mmadụ agwa. Mana nke a bụ nkọwa na ntụsa na ịma agwa bụ nkọwa anyị ga-enye n'oge ọzọ. Ya na tata na anyị bịa ka anyị lote ebe anyị si welu n'ọnọ ebe anyị nọ tata. Anyị si na ise atọ. Ise atọ anyị mana m na-akọwa maka anya ịfụ ụzọ. Anya dị iche iche ịfụ ụzọ. Mana nghọta dị omimi. Maka na nghọta dị omimi ka anyị ga-eji wee maka na ekwu anya ofekete na-ekwu anya nke anyị ji afụ ife kịta. Mkpụrụ anya na-aba adị ya n'anya. Mkpụrụ anya na-aba adị ya n'anya bụ mkpụrụ anya. Mkpụrụ anya fabụrụ anya. Anya dị n'echiche, dị na mmụọ. Ọ nghọta na amamife na-emeghe anya. Ya na anya a na-ekwu na ise atọ, oge m bịa kọọ maka ise atọ bụ all sight. Ya bụ hindsight, insight and foresight. Anya gburugburu. Anya gburugburu nke gara aga, nke na-eme kịta na nke ga-eme n'ọdịnihu. Ọ n'ebe afọ ka nyanwa bụ ife ise atọ na ife ntụsa ise atọ na-eme ka ịghọta anya mmụọ site n'ịlọchi. Ntụsa ka nghọta bụ sight ka nwa bekee na-akpọkwa intuition ada abụ ife afọ n'anya ma ife anụ na ntị ma ife agwala agwa. O nwere ebe o si abịa dịka ndị Igbo si wee malụ nọ nghọta ime mmụọ. Nghọta nke dị n'ime mmụọ, nghọta nke so n'ime mmụọ. Ya na nke a bụrụ ife mkpụrụ anya fụ. Maka na ife mkpụrụ anya na-eme bụ na mkpụrụ anya na-esete onyinyo, onyezie mmụọ nọ n'ime akọwa ife ọ na-afụ. Ya na ọ bụrụ mkpụrụ anya na-asị na afọ m iko, mba, ọ na-esete onyinyo iko. Ife nọ n'ime agwazi anya na nke a iseta bụ iko. Etu a ka ọ dị n'ife niile anya mkpụrụ anya na-afụ. Ya na intuition bụ nghọta ime mmụọ. Ọ site n'nghọta ime mmụọ ka amamife ka mmadụ ga-eji wee nwee ike ịkọsị na nke a bụ ka ọ ga-esi mee echi. Ya na ọ nwere mmụta, ọ nwere nghọta nwere ike ịtụsa ife ga-eme echi. O nwere nghọta na ịfụ ụzọ na amamife nwere ike ịtụsa ka ọ ga-esi dị echi. Maka gịnị? Maka na ọ ghọta ka o si dị oge gara aga, ghọta ka o si dị n'ime oge kịta. Maka na etu o si dị n'oge gara aga na etu o si dị n'oge kịta ga-agwa gị ka ọ ga-esi wee dị echi. Ọ ụdị nghọta
na-emeghe ụzọ, na-emeghe anya mmụọ, na-emeghe echiche mmụọ mmadụ iji nwee ike ịgba afa, wee nwee ike ịfụ ọfụ. Maka na afa bụ uche, ịfụ ọfụ bụ uche. Ọ nghọta dị omimi ka mmadụ ga-eji wee nwee ike ịtụsasị na eke ọ ga-esi dị echi. Maka na anyị maka o si dị tata, maka na anyị maka o si dị nnyaa oge gara aga. Ya na intuition bụ the ultimate sight. Insight, hindsight and foresight dị iche. Intuitive reasoning bụ the highest kind of reasoning. Ya bụ echiche na amamife na nghọta nke kasị nke. Maka na o si na mmụọ abịa, adị ezighi ezi, ọ mmụọ na-ezite ozi a. Ọ mmụọ bụ nyanwa na-ezite ozi a. Amamife na-esiro na anụ arụ abịa, o si na ụwa nke na-abụrụ ụwa nke anyị, dịka anyị si wee ghọta na ụwa nke ndị Igbo dị ụzọ abụọ. Na ụwa ndị Igbo dị ife ọbụla ndị Igbo na-eme dị okpukpu na-abụ mmụọ na ndụ, mmụọ na ndụ. Mana mmụọ kwụbalụ ndụ, ya na ndụ anụrụsịa na mmụọ kwụbalụ ndụ. Ya na anyị bịa na ise anọ anyị jikwa akpatụkwa aka ịlọ mmụọ. Ise atọ anyị jikwa akpatụkwa aka ịlọ chi. Mana n'ezie na fana abụ ịlọ chi na ịlọ mmụọ bụ n'ofu ebe ka fanọ. Maka na aga echigha ọ iru na azụ, aga echigha bụli iru na azụ. Ka anyị na-ekwu maka nghọta ime mmụọ, kedu ife akpata anyị ji ekpọ ọnya nghọta? Ka anyị wee nwee ike ịdị na-abọsa uche na amamife nke a sị na mmụọ abịa. Kedu ife kpata Igbo ji kpọọ ọnya nghọta? Kedu ife Igbo kpọrọ ya nghọta? Maka na atụli atụ, ọ ife atụli atụ ka a na-aghọ aghọ, ọ ife atụali ịghọlụ, atụali ịghọta. Ọ bụrụ na atụlụ ema nghọta, maka na inwe ike ịtụtụlụ ma ọ dị naanị, inwe ike ịghọlụ ma ọ dị n'elu, mana ị ga-aghọta maka na atụgoli iwe ghọta. Ya na ife ọ na-akọwa bụ na atụa aghọta, o nwere ife na-atụ, o nwere ebe esi atụ a, o nwere ebe o si abịa. Kedu onye na-atụ? Kedu onye tụlụ gị? Kedu onye na-atụ? Kedu onye na-atụ uche a? Kedu onye na-atụ amamife a? Ị ga-eji wee nwee ike inwe nghọta nke anyị na-ekwu maka ya, wee nwee ike ịkọwa ka ọ ga-esi dị, ka ọ ga-esi dị n'oge na-abịa abịa. Maka na ị nọ n'oge kịta malụ ka o si dị n'oge kịta, ịgaga oge gara aga fụ ka o si dị n'oge gara aga. Mana ike ọ bụrụ na ị nọrọ ya n'oge gara aga nke tele aka, mana ndị na-akọla esi na ka o si dị, ọnya ka ị ga-eji wee fụ ka o si mekịta, wee nwee ike ịkọwa ka ọ ga-esi dị n'oge na-abịa abịa. Mana a ga-atụle, a ga-akọwale iwe ghọta. Kedu onye na-atụ? Odi ọbala. Odi ọbala. Ofu odi ọbala a gwala Igbo na ise ka Igbo na-asị kedu ka fa ga-esi nọ, kedu ka anyị ga-esi nọ, kedu ka anyị ga-esi mee ebe anyị na-apụ ọlịlị ọbụla ebe obibi. Odi ọbala sị na ya ga-abịa ka ya bịazi, ka ya bịa kụzie, ka ya bịazi ka ọ ga-esi wee nọ n'oge etu esi eme na mmụọ ka e ga-esi mee na ndụ, etu esi eme na mmụọ ka a ga-esi mee na ndụ. Ya na ife Igbo gbakwasara ụkwụ n'ụwa Igbo niile, na nghọta Igbo niile, na amamife Igbo niile, na ọdịdị Igbo niile bụ nọọ ka o si dị na mmụọ ka a ga-esi mee na ndụ. Ya na ya ama nchọba ka a ga-esi mee. Maka na onye ozi na onye nkụzi na onye nkọwa na ụmụ ozi ndị niile ọkpọ nwa bekee kpọọ muses, ọrụ agwụ niile ọkpọ na fa niile bịa wee tọọ ntọanị ka Igbo ga-esi wee nọ n'ọka fa si anọ na mmụọ, na-etu o si dị na mmụọ ka ọ ga-esi dị na ndụ. Odi ọbala.
ya na anyị fụlụ odi ọbala na ise fụ agwa ọkpa fụ nkọwa ọkọwa fụ nkụzi ọkụzi ọ ka na-akụzi na-aga ọ ka na-enye na-aga maka na anyị aghọtago n'ụwa Igbo abụrụ ụwa mmadụ n'ụwa abụrụ ụwa mmadụ n'ụwa bụ ụwa mmụọ ụwa bụ ụwa mmụọ ya na odi ọbala anyị na-ekwu bụ nyanwa bụ nne ama na nne ife nne ama na nne ife ọnyanwa bụ nne mụlụ ama na ife nke gị nwa na-akpọ amamife ama na ife ya na ebe a bụ ntọnanị amamife na nghọta ọnyanwa na-enye gị ọnyanwa na-atụlụ gị kịta ọgbata m n'uche kedu ebe o si gbata anyị n'uche kedu ebe o si gbata anyị n'uche o si n'ọpa iwe ka gbata anyị n'uche ka o si n'oji oto gbata anyị n'uche kedu ebe o si gbata anyị n'uche onye tụlụ ya onye tụlụ ya uche a ọ nne mụrụ ama maka ọnya na nne mgbaama ọnyanwa bụ nne ife maka na ịghọta iwe nwee ife wee dị shed more light ya na ife abụrụ sọsọ ife dị na ufolu ụbọchị iji afụ ụzọ n'ife bụ nghọta mmụọ nghọta ime mmụọ amamife uche si na mmụọ si abịa ife ndị a niile ka Igbo ji ekwu maka ịlọ mmụọ maka gịnị na ya aghọtago na ife dịka o si dị na mmụọ ka o si dị na ndụ Igbo enwere ụzọ ọzọ ji wee tọọ ntọ anọge ndị tọrọ ntọ anọge Igbo ndị mbụ na ndị egede ndị tọrọ ntọ anọge ndị Igbo o nwere ebe ọzọ faji nwomite ifefa ji wee tọọ ntọ anị na-abụrụ na odi ọbala si n'ọmụ ka mụ ga-aga ziga m ka m kụziela ụmụ m maka na ndị anyị na-ekwu maka fa ndị na-alọ ụwa ndị na-alọ mmụọ ndị na mmụọ na-alọ ụwa mmụọ na-alọ chi bụ mmụọ ka ọ bụ na mụ na gị n'ebe a kịta na-akpọ onwe anyị afa anyị na-akpọ onwe anyị bụ uwe eyikwasịrị mmụọ uwe eyikwasịrị mmụọ na mmụọ according to nghọta ndị Igbo na echiche na nghọta ndị Igbo na okike ụwa nke fa n'ụwa bụ ebe mmụọ na-abịa maka mmụta maka na mmụọ ga na-eto mmụọ na-eto eto ya na mmụọ nwee grade uto mmụọ ka eji grade mmụọ niile abụrụ ofu ifefa n'ala ụdị iche iche enwere mmụọ ụmụaka ife ndị a niile ka m jikwa kwuo sị na ọbụnadụ egwuregwu omenala Igbo ka fa jikwa akụzi okike ụwa nke fa ya na mgbe ị na-ekili mmụọ ị na-ekili mmụọ niile abụrụ ofu enwere mmụọ ụmụaka nwee mmụọ ndị okenye nwee mmụọ ụmụ ikolobịa mmụọ dị iche iche maka na ife ndị a niile bụ uto dị iche iche uto na mmụọ na ifefa ga-alụ etu a ka ọ dị na mmụọ kepụtara ụwa nke ndị Igbo na mmụọ ga-abịa n'elu ụwa maka na ọnya ka fajis na ebe fa ga-ebi maka na ebe a fa ga-ebi bụ na akwụkwọ ọnwụ na akwụkwọ ka ọ bụ ebe a ka mmụọ ga-abịa maka uto ọ bụrụ na mmụọ bịazie maka uto okpufele ogwugwu wee bata nya na ọnya ka nwa Igbo ọbụla ji bụrụ nwa ogwugwu na o nwere ụzọ ọzọ Igbo si adabata n'ụwa Igbo adịghị esi n'elu ụwa daa naanị dabata na Igbo na-abata na mmụọ na-alọ ụwa dịka onye Igbo mmụọ na-alọ ụwa dịka nwa Orobi na Orobi bụ mmụọ Orobi na-abata n'ụwa a na-ezite n'ụwa ọ bata n'ụwa ọghọọ nwa akpọ ọnya nwa na-amụ na nwa a bụ mmụọ eyinyela akwa eyinyela anụ arụ akpụli akpụ inye ya na anụ arụ tupu ọ rapụ mmụọ na anị mmụọ ebe o si abịa
ọ ga-ekpu ogwugwu wee bata. Ogwugwu bụ ụzọ fa si abata olile. Nke a bụ ụzọ ụmụ okike si abata. Anyị akọwaghị ebe fasiga ebe dị iche iche fasi abịa. Anyị akọwaghị ebe dị iche iche fasi abịa, mana anyị ma na fa nwere mpaghara ụwa na-abụ be Chukwu na be mmadụ. Be Chukwu na be mmadụ ya na fasi be Chukwu na-abịa tufu fa abata be mmadụ, ebe a mụ na gị na anyị na-akpọ ụwa wee nwee ana Igbo, wee nwee ndị Igbo, na ọ ga-akpụ ogwugwu wee bata, maka na ọnyanwa bụ dia energy pathway. Ọnyanwa bụ ọwa, anụmanụ ọwa ya, nchi nwere ọwa, ululu nwere ọwa, agwọ ewu nwere ọwa. Ọtụtụ ndị a niile ma oke nwere ọwa, fa bicha n'okpuru anị, mana onye ọbụla nwere ọwa nke. Mmili na-ezo ezo nwere ọwa, mmili bụ mmili na-eru eru nwere ọwa. Ọ da arapụ ọwa ya jebe n'ọwa ọzọ, ọwa ya ka ọ ga-eru. Ọ bụ na iji elu chie ọnụ n'ọwa ya, ọ chọọ ụzọ ọzọ, ọ chọọ ebe ọzọ mee ọwa, mana ọ ga-abịakwa ebe a o si aga. Ụna alụchi abịa na-enwe nsogbu maka na alụli a n'elu ọwa mmiri. Ya na ndị Igbo, mmụọ Igbo nwere ọwa fa si abata n'ụwa. Ụzọ abụọ ọwa fa bụ olile. Olile bụ ogwugwu, agali odi. Maka na ụzọ fa si abata ka fa wee bịa ebe a. Maka gịnị? Maka uto mmụọ. Uto mmụọ, mgbe mmụọ na-abata ebe a n'ụwa nke mụ na gị na-afụ anya nkịta ya na-akpọ ụwa, maka uto, ọ ga-eyizi anụ arụ, ọ ga-awala ọgọdụ nke anyị fụrụ anyị na-akpọ anụ arụ wee ichie onwe. Ndị Igbo harapụa olue mkpụrụ ụbọchị gịnị 18 bụ gịnị 10, mana nke a bụ agụcha 54 anyị wee banye 50 bụ 9 bụ 9 bụ ijite naanị. Nwere ife ọ na-akọwa, nwere ife ọ na-akụzi ndị Igbo dịka fasi ghọta n'okike na mmụọ na-abata n'ụwa, maka na mmụọ na-alọghachi, mmụọ ka a na-alọ, mmụọ na-alọ ụwa. Ya na ọ bụ na-adụ odi ọbala bụnyanwa nyelu ndụmọdụ a, bụnyanwa kụzili ụzọ a, si nọọ ụzọ ụmụ a ga-esi wee na-aga n'echiga. Maka gịnị? Maka uto. Ọnya kpata na Igbo nwekwalu grade, age grade, otu ọgbọ mmadụ. Etu ọ dị na mmụọ ka ọ dị na ụwa na ana Igbo. Ya na ọbụnadị 9 ka Igbo ji akọwa okike ụwa nkefa. Ọbụnadị otu ọgbọ ana Igbo ka Igbo ji na-agwa gị na enwere otu ọgbọ na mmụọ. Kedu ife otu ọgbọ a bụ? Ọkwa the same grading, ọkwa the same uto mmụọ. A na-etolu etolu, a na-etolu etolu, etolu abanye, etolu abanye, etolu aba ọgbọ, achịkọ ọgbọ, achịkọ otu. Ya ka iji ekwu maka ndị otu gị, ya ka iji ekwu maka ndị iyi ụwa, ndị gị na-afa ṅụkwala iyi ụwa, ndị otu gị na-afa yibata. Ndị a bụ ndị bụ ike, ndị a bụ ndị ji ọganiru, ndị a bụ ndị ji uto. Fa dị iche iche. O nwere ndị nọkịta gị ịfụlụ onwe kịta n'ụwa, i wee zaa otu ọgbọ fa nọ ya, maọbụ unu na-etozue na. Mana onwe ndị na-apụtarụ chacha, onwe ndị na-apụtarụ, ndị na-agbala aja, ndị na-achụla aja, ka fa sikwa na mmụọ wee na-akwado, iwe na-akpọfa afa, na-etufe afa, na-awalụfa ọjị, na-atụlụfa nzu, wee na-akpọfa, wee na-asịfa, unu bụ ndị na-apụtara ụwa chacha, unu bụ ndị otu ọgbọ m na-apụtara ụwa chacha, unu bụ ndị otu ọgbọ m na-apụtara ụwa chacha, unu bụ ndị otu ọgbọ m ndị jebe mafe ejelụrọ, unu bụ ndị otu ọgbọ m ndị naba mafe analụrọ.
unu bụ ndị otu ọgbọ mpụtara ụwa chacha mana unu egbere igbe, unu bụ ndị gbere igbe mana unu adọrọ ọdụ, unu bụ ndị dọrọ ọdụ mana unu akwụrụ ọtọ, unu bụ ndị kwụrụ ọtọ mana unu agara ije, unu bụ ndị gara ije mana unu agbara ọsọ, unu bụ ndị gbara ọsọ mana unu ekwuru okwu, unu bụ ndị kwuru okwu mana unu ezuru ezu, unu bụ ndị ọkụ gbagburu, unu bụ ndị mmilili, unu bụ ndị bụrụ ụkpa mafe ebutere ife, unu bụ ndị gbalụ mbọ mafe agbatara ife. Asị m ka unu taa ọjị, ka unu ṅụọ mmanya, ka unu wee solu wee meghelu m ụzọ ka ife wee na-adị. Ya na anyị na-ekwu na ọ bụrụ sọ ụwa ịfụ n'anya, ọ bụrụ sọ etu anyị si fụ a ka ọ dị, na o nwere ebe o si pụta, na o nwere ebe o si malite. O nwere ndị gị na fai, o nwere ndị ka nwee ndị ka, mana a nọ ebe a ka e wee rọchaa mmụọ, ka e wee grade efa. Ya na onye n'ebe a kịta, anyị nwa n'ebe a kịta bụ ndị enyila onyinye n'ebe a, ịnọ ebe a, mana anyị na ya, mana anyị ama onye anyị bụ, anyị ama ndị anyị bụ. Nwata mala onwe, nwata mala ebe isi ka ebe isi mala ya, na nwata mala ebe o si amali ya, ọganiru ewe na-adị, uti ewe na-adị, amamife ewe na-abawanye. Ya na nke a niile bụ nghọta na nkụzi Odiọbala, na onwere ebe ọzọ si nwa bekee abịara kụziali ya ndị Igbo. Nke a bụ Igbo kpọmkwem, ebe Igbo gbadoro ụkwụ n'okike na ụzọ fasi bata. Na anyị na-ekwu maka Odiọbala, anyị na-ekwu maka nne ama na nne ife, nne ama na nne ife. Ọ ka etu a ka fasi wee ghọọ ọkpụ ndị na-akpụ akọ ndị na-akpụ uche, ụmụ eke nwanyị. Maka na Igbo gwara anyị ife niile dị n'ịbọ n'ịbọ, ife adịrọ n'ofu. Nghọta Igbo ndị Igbo, okike ụwa nke ndị Igbo adịrọ ka okike ụwa nke nwa bekee. Ebe ọ gwara anyị maka Chukwu, ofu Chukwu si ka eke ụwa, na ọ gwara anyị ka nwunye, ọ gwara anyị ka nwaanyị na ya n'akụkụ. Igbo gwara anyị na ife niile dị ụzọ na-abụ, ya na ụzọ na-abụ na-enwe chi nwee eke, na eke kele ụwa, kenyelu gị nwa ndụ, kenyelu gị nwa akara aka, kenyelu gị nwa ịnọ ebe atata bụ nwaanyị. Ya na ụmụadị ya bụ ụmụ ọkpụ adaọra si eje. Ọkpụ bụ Odiọbala bụ nne agwụ, bụ nyanwa na-elu nso karịsịa, bụ nyanwa bịa kụziela ụmụ ndị ọzọ. Ọnya ka o ji na-aza Odiọbala, maka na Odiọbala bụ nne anwụ, nne mụrụ anwụ. Anwụ wee mụọ ọbala na-abụ anyanwụ. Mana anyị bịa na nwoke, inweta ọsọ ọbala, oke na nwunye, ịbọ na ịbọ kwụlụ. Etu Igbo si wee gwa anyị, ya na ọkpụ kpụrụ akọ kpụrụ uche ga-akpụ kpụnye akọ na uche n'ime nwa orobi. Nwa orobi bụ gịnị? Gịnwa na mmụnwa, ka anyị rabụrụ ndị Igbo, na ndị amụrụ amụ, na ndị aka ya amụ amụ, na ndị ya abịa abịa, ma ndị bịa mafa abịa, ma ndị jebelu njem mafa ejelụrọ, ma ndị nabala anaba mafa analụrọ. Kafara ndị iwe dị n'obi, kafara saa ya eje, ka anyị rabụrụ, ka anyị rapụta, ka anyị nwara nọ welu ndụ anyị wee na-eme. Onwere ụlọ ọbala anyị, mana onwe ndị na-eluru ebe anyị nọ tata, ga-achọ ka falu ebe anyị nọ tata, mana fa enwere onyinye okike ilu ebe anyị nọ tata, maka na fa adọrọ ọdụ ewee wepụ fa. Ọtụtụ n'ime fa amụrọdụ fa amụcha, ọtụtụ n'ime fa ka adị ime fa pụọ n'afọ ime. Ndị a niile bụ ọra mmụọ anyị na fa nọ
yi bụrụ otu ọgbọ maka na enwere ọgbọ na ndụ nwee na mmụọ. Ya na anyị nwa n'ebe a fụlọ nwa anyị ebe a, ma ndị a bịanụ na-abịalụrọ, ma ndị anaba anafa analụrọ, ma ndị mmilili ma ndị ọkụ gbagbu ka fara ka anyị ra bụ na nne ọkpụ na bụ na ndị nne ọkpụ ụmụ ọkpụ adaọra bụ fanwa na-akpụnye anyị akọ na uche anyị ga-eji wee bụrụ gịnị mmụọ lọrọ ụwa bịala ebe a ịma ife maka uto ka e wee grade mana ụfọdụ eluro, mana ụfọdụ anụtara, mana anyị nwa anụtala anụta na-ebe na anyị afọ alụ. Mana onwe ndị chọọ kafa nọ dị ya kafa fụgodu ya bụ alụ ma ya bụ na fanọ. Nwaọrụ obi anyị na-ekwu maka ya, nwaọrụ obi anyị na-ekwu maka ya bụ chi na-alọ ụwa. Ya na ọ na-agba etu o si bụrụ tata na asị hei na ndụ fọrọ ọnwa ịtọ ka ọ pụọ. Onye ọbụla agwa na ndụ fọrọ ọnwa ịtọ ka ọ pụọ, ọ ga-agbaba mbọ ka a malụ ma onwe ka a ga-esi gbatịkwu ya bụ ndụ maka na ụtọ dị na ndụ. Etu a ka o si dị mmụọ na-achọ ịlọ ụwa, ka o si chọkwa ịlọ ụwa ka ọ bịakwa ebe a ka ọ bịa mụta maka na uto dị mmụọ mkpa dị mmadụ mkpa. Uto dị mmụọ mkpa dị mmadụ mkpa mana ọtụtụ n'imefe enwere ike ilute, ọtụtụ imefe alute mana ọ dabara fapụa n'oge. Ya na oge onye ọbụla dị iche iche mana ndị nọ ga-aghọta ndị fabụ ọnyanwa bụ ofu nkụzi nke izizi bụ ịghọta ndị ịbụ site n'ife agwala ya na ise atọ ịlọchi na ise atọ amamife zuru oke, intuitive reasoning, nghọta ka o si dị na mbụ, kedu mmalite, kedu etu isi malite, kedu etu isi pụta, kedu etu unu si kwụrụ na-agbanyerọ ife ndị mbịambịa kọọlụ unu, na-agbanyerọ ife ndị mbịambịa na-akụzili unu, na-agbanyerọ ma ebukata nwa nwaka ego bụrụzia nwa Sera na Israel, na-agbanyerọ ma Virgin Mary ma onye abụ nne gị mana ịgbarapụgo ogwugwu sobe Virgin Mary, sobe Mary Sumner, ịmaazi na olile ka isi pụta. Na-agbanyerọ ife ndị a niile na etu a bụ nke ụwa nke ndị Igbo kpọmkwem a na-akụrọ mmiri. Ya na tata anyị na-ekwu maka ite naanị ise anọ na ife a na-agbado ụkwụ na ya tata bụ na nwata mala ebe o si amali ya. Ọ bụ na nwata amara ebe o si ama mmụ ya, okolu n'enu ụkwụ ekolu n'enu, ụkwụ ekolu n'enu, ọ bụrụ onye mbịambịa n'ebe o si bịa, ọ bụrụ onye mbimbi n'ebe o si bịa maka na anyị ga-atụ a. Ya na ajụjụ onye ka ị bụ, onye ka ị bụ, onye ka m bụ, ị ga-ebido n'ịghọtagodu ebe isi bido. Onye ka ị bụ, onye ka m bụ, anyị ga-ebido ịza ajụjụ a site n'ịghọtagodu ebe anyị si bido. Dịka ndị Igbo si gwa anyị na azụ bụ ike. Nwa na-amarọ nne ya da eje ezute nne. Ya na ị ga-amụ ebe isi, ị ga-amụ onye ịbụ, onye ka m bụ. Mgbe mbụ anyị na-ajụ ajụjụ asị na Igbo na-asị ọmụ ọmụ, onye bụ ọ, onye bụ mụ. Anyị tụsalịa ghọta n'okwu na-abụ ọkwanya bụ Igbo mmụọ na mmadụ, ọkwanya bụ ọrụ obi na nwa ọrụ obi, mmụọ na nwa mmụọ, mmụọ chi lọlọ ụwa na mmụọ lọlọ ụwa na nwa bụ mmadụ, mmụọ ji akpụkpọ arụ a wee lọọ ụwa wee nọdụ n'ụwa
wee na-eto. Ya na ọbụrụ gị nwe ndụ gị, ọbụrụ gị nwe arụ na ịyọtali ayọta, ọbụrụ gị nwe ọkpụkpụ na ịyọtali ayọta, ọbụrụ gị nwe ntutu isi na ịyọtali ayọta, fedị na onwero nke bụ nke afọ ị na-aza enwe dị fọ bụ nọ abanye ya afa ka ị wee na-aza oku. Nne ịkpọọ ya ịza, nna ịkpọọ ya ịza. Tata imelụ ụkpụrụ ụbọchị oru na asatọ 28 days bụ gịnị ili ka anyị ma na ịrapụ na ụwa mmụọ na ịnọzi kịta n'ụwa nke anyị na itozuena ka anyị nye gị afa ị ga-eji na-aza oke. Ya onye ka m bụ? Mụ bụ onye? Mụ bụ mbido okike, mbido okike, ebe isi gbawapụta, ebe Igbo si gbawapụta, ebe okike niile si gbawapụta. Chi ukwu wee nye gị obele bụ chi nke gị nwa. Ya na ọ bụ chi na chi ukwu. Mụ bụ gịnị? Gị mụ nwa ka ị na-ekwu maka ya, gị nwa ka ị na-ekwu maka ya, mana ị ka na-akpọkwa ya mụ bụkwa gịnị? Mmụọ. Ya na ịbụọ dị ife ịbụ, anyị abụọ dị ndị anyị bụ. Okpokolo ka ị na-akpọ afa, kpọọ onye Uchechi, kpọọ onye Ogechi, kpọọ onye Izuchukwu, kpọọ onye Akalụnta. Okpokolo anyị na-akpọ afa bụ nwa mgbe nta. Ụfọdụ okpokolo abatara chaa fekpuru ogwugwu abatara, ụfọdụ kpuru ogwugwu bata fa adọrọ ọdụ bifo ewepụfa, ụfọdụ dọrọ ọdụ ma fa egbere igbo bifo ewepụfa. Fanwa chọọ ịnọ. Ụfọdụ tụlụ ime mana fa amụrụ amụ, ụfọdụ anụrụ nwaanyị wee wepụfa. Fanwa chọọ ịnọ. Ndị otu gị, ndị ọgbọ gị na fayi ka ị ga-aghọta na irika na ịdị nnukwu na ọ bụrụ ebe ịfụ onwe taa ka ịnọ, maka na ịbụ nwa ọrụ obi. Ya na mgbe ị na-asị ọmụ na ị na-ekwu na ọmụ mụ na chi, mụ na chi m, mụ na chi ukwu, mụ na chi ya, onye a bụ o ji bido, maka na nke a bụ nyanwa ga-anọgide. Mana mụ ị na-ekwu maka ya bụ mmụọ, maka na iwelụkwa tinyekwa mụ n'iru mụ, iwetakwa ofu mmụọ a. Ya na azụ bụ ike bụ gịnị? Nghọta ka o si dị na mbụ, ka esi malite, ebe esi bido, ebe esi malite, etu esi bido ụwa nke gị, nghọta nke gị, okike ụwa nke gị. Onye ka ị bụ? Onye ka m bụ? Kedu ka m si bata ebe a? Kedu ife m bịala ebe a imenụ? Mmụọ ka a na-egrade. Mmụọ bịa igrade onwe mkpịsị aka rara ịra, mana enyela anyị nchi ikenga. Onya ka iji na-enweta ise ụbala ikenga. Onya ka iji nweta ise uchu mmadụ na chie na-etinye ike o ji aga, ike o ji anọ n'ụwa. Ya na nwata anyị na-ekwu mala onwe gị na iteghete, maka na ọ na iteghete ka a chịkọla ife niile bidolu na abụọ ka agụrụ mbụ. Ya na abụọ na asatọ, bido abụọ lue na asatọ na iteghete ka a chịkọlụ nkụzi niile na uche niile na akọ niile a na-ebunye nwụra obi, maka na ọ na iteghete ka a nọ chọọ ka nwarụ obi zaa afa, maka na ọgbọ tozue fa zaa afa, ọgbọ tozue fachịkọọ ife eji ama na fa achịkọọ na bụ na fa ga-aza afa. Etu aka ọ dị na iteghete nwụrụ obi, mmụọ lọrọ ụwa,
amamife niile, akọ niile, uche niile ebunyelie na abụ, bunye na atọ, bunye na ịnọ, bunye na ise, bunye na isii, bunye na ise abụ, bunye na ise atọ, bụ na ise anọ ka achịkọla ya. Wee na-ajụ asị nwata mara onwe gị, wee na-agwa ya sị nwata mara onwe gị. Ife niile a bụ ka iwee mara onwe, ka iwee mara onye bụ, ka iwee mara ebe isi, ka iwee nwee ike ghọta ụwa, make a sense of the world you live in. Maka na ọ bụrụ ya, mmadụ abụrụ ikuku, abụrụ afịfịa ikuku na-eku, okue n'aka nri, okuli gbaga aka nri, okue n'aka ekpe, okuli jee n'aka ekpe. Onye kpata tata anyị ebutego Christianity, bute Islamism. Mgbe anyị nọ na Christianity ka anyị ma na ọnya nwabụ ife ndị Igbo bụ. Igbo na-asị tata, Igbo pụta tata fa na-aba na fa bụ ndị Christians, so ha sị asị unu abụzikwa Christians. Igbo abụ asịkwa Christians. Mgbe unu bụ Christians end ana, kịta unu bụzi Igbo Christians and Igbo Muslims. Igbo Christians and Igbo Muslims. N'ime na unu bụ Igbo Christian and Igbo Muslims, the most recent one ebutelu unu bụrụ Judaism. So na Igbo amasịsị na fa bụ Christians, because Igbo is divided. Ndị Igbo bụ Christian agụba ọbụ na obodo dị meghele emeghe, asị onye ọbụla ebupụta akwụkwọ, onye ọbụla ga-aza ife ọbụ. A ga-ajụ ibu Christian, ibu Muslim, ibu Jew, ka ibu Igbo. Mana ndị ọzọ ka na-abịakwali, maka na ama m na ọtụtụ ndị Igbo ka na-eje India, na-eje ebe dị iche iche. Ọma nta aka mgbe ofu onye a na-anụ maka ya, mgbe ofu onye bụ onye ukwu a na-anụ maka ya ga-apụta ike obubata Buddhism. Igbo enwekwa Buddhist na ana Igbo. Maka gịnị? Na fa aghọtaro nke fa aghọtaro onye ndị fa bụ, fa aghọtaro ikuku na-ebufe aka nị n'aka ekpe. Maka na fa mara onwe fa. Nwata mara onwe gị, onye ka ịbụ, onye ka ịbụ. Ndị Igbo wee gwa anyị wee sị na ọma onye manụ na-amarọ na ọma bụ onye nọ n'ụla na a ga-akpọtie. Ọ ife ndị a niile bụ ndụmọdụ ụdị ọbala ji bịa. Ọ fanta niile bụ nkụzi agwụ na ọmalụ ma na ọmarọ. Onye ma na-amarọ n'ọma, onye ma na-amarọ n'ọma, ọmalụ na-amarọ n'ọma, ọmalụ na-amarọ n'ọma, onye ma na-amarọ n'ọma nọ n'ụla gị kpụta enya, onye a ga-akpụta akpụta. Maka na ọ dị ụzọ mmadụ ise odi ọbala afọ nọ n'ime nwa ọrụ obi, na nwa mmụọ ọbụla nyọrọ ụwa site na nwa lue n'okenye, na ụbọchị ọbụla ọ nọ na ndụ a, na ọ dị mmadụ ise ọ ga na-enweta n'onwe ya. Ofu bụ mgbe ọma, mana ọ marọ na ọma, a ga-akpọtie n'ụla wee gwa ya na ọma ka ọ wee malụ na ọma. Na nke ọzọ bụ ọma nke onye na-amarọ mana ọmarọ na ọmarọ. Onye na-amaghị onye na-amaghị ma na ọmaghị, ọmarọ ma na ọmarọ bụ onye a ga-akụzilu, maka na ọma na ọmarọ dịkwa nkwadobe na a ga-akụzinwulie, maka na ọma na ọmarọ ya ka a ga-akụzilu, maka na ọma na ọmarọ, ọma na ọmarọ. Mana ọmarọ na-eche n'ọma, ọmarọ mana ọ na-eche n'ọma bụ onye a ga-ezele ezelu, bụ onye a ga-ezele ezelu, maka na ọmarọ na ọmarọ ma na-eche n'ọma, ya na ife niile ọ na-akọwa bụ ife a ga-agbala ọsọ,
na oge ọbụla n'ụbọchị ọbụla na mụ na gị nwere onye dị etu a n'ime anyị onye akpata oge ụfọdụ anyị na-anabọ ịnabọsi emesizi si ewo emekwa m ise kịta aka nghọta ife onye a na-ekwu na onye nke ọzọ bụ ọmaghị na-amaghị na ọmaghị ọmarọ mana ọmakwarụ na ọmarọ kedu ife a ga-eme onye a ọsị gị aṅa ya ntị ọmarọ ọmaghị mana ọmaghịkwanụ na ọmaghị kedu ebe ị ga-ebido ọ bụ na ọma malụ ọ bụ na ọmaghị ma na ọmarọ ekuzielie ọ bụ na ọmaghị na-eche na ọma etu anya ụjọ mana ọmaghị mana ọmaghị na ọmarọ ọsị gị aṅa ya ntị mana ọmalụ ma na ọmalụ bụ onye ị ga-eso onye nkụzi onye ozi onye uzi ife ndị a niile ka ifo n'ala Igbo mana ọtụtụ ndị kasị n'ala Igbo tata bụ ndị na-amarọ mana fa na-eche na fa ama ya na Igbo na-eso nghọta na uche nke na-ezuru ezu Igbo wee na-adaba ọfịa ya na ise atọ bụ ụbala mmụta ya na asatọ ka anyị nwere ụbala mmụta kedu ife eji nye Igbo ụbala mmụta na ise atọ maka na Igbo ga-elu ise anọ nke bụ iteghete nke bụ ite naanị o nwere ebe iteghete na-ebuji Igbo ebe iteghete na-ebuji Igbo bụ na iteghete bụ ise anọ bụ izu oke n'izu gara aga anyị kpọlịa akwa akwụlụ n'izu gara aga anyị kpọlịa akwa akwụlụ n'izu gara aga anyị kpọlịa akwa akwụlụ akwa akwụlụ anyị kpọlịa n'izu gara aga bụ maka gịnị nọọ ebe a ka onye Igbo nọ wee zuo oke n'ebe a ka nwa Orobi nọ wee zuo oke ụbala ikenga bụ gịnị ụbala ikenga bụ oge anyị na-ekwu maka ise anọ ite naanị mana anyị kwu na isatọ bụ ụbala ikenga bụ sorry unu ewe n'iwe o nwere onu m na-anụ n'azụ m na confuse m ụbala ikenga anyị ghọta kịta na anyị na-ekwu maka ya bụ ise bụ ụbala ikenga maka na ife anyị nweta na ite naanị ise anọ bụ ise na anọ ise ka fa gwala anyị bụ ụbala ikenga gịnị bụ ụbala ikenga inetu anya n'etu nna agwụdị ọbala si gwa anyị si mee ka anyị ghọta na nkụzi ọ na-enye o nyelu mgbe ọ debere Igbo mgbe Igbo kpulu ogwugwu pụta na ọ nyelfa odi nyefe ntọ nyefe nsọ nyefe iwu nyefe ome ọ dị ntọ nsọ iwu na ome ya na ụbala ikenga ị na-ekwu maka ya bụ gịnị anị ada Nnechukwu anyị ma na ya na agwụ bụ ofu kedu ka anyị si mali ya maka na ọnyanwa bụ ofu onye nkụzi a ọnyanwa bụ ada Nnechukwu mana anyị ma na agwụ na-eke nwaanyị maka na onye a bụ onye kpọrọ ife ndị ọzọ afa ya na ụbala ikenga bụ anị anyị kwuo anya ofekeche na-ekwu maka anị Ogidi na anị Ogbunike na anị Ụmụahịa na anị Mbaise na anị Mba Itoolu na anị Izuọgụ na anị Arochukwu na anị ndị ọzọ dị iche iche na anị Asaba mba anyị na-ekwu maka anị UK na anị France na anị Amerịka
anyị na-ekwu maka anị na-abụ anị mmụọ na anị mmadụ dị ndụ nwere arụ. Ya na anị a na-ekwu maka ya bụ Adaeke nwere ọdịnanị. Ọ ebe a ka isi nweta ọdịnanị ka o si dị kpọmkwem. A na-akụrọ mmiri, anaghị agbanwe. Kedu ka anyị si ghọta ya? Na ka o si dị bụ na ọkụ na-agba agba, ọkụ na-ele ele, o nwero ka ọkụ na-ajụ oyi. Ọkụ na-ajụ oyi abụrụ ọkụ. Ọkụ ọbụla jụrụ oyi abụrụ ọkụ. Ịma na ife emelụ ka o yie ọkụ mana ọ bụrụ ọkụ. Etu a ka o si dị naanị. Etu a ka o si dị. Ife ndị a bụ iwu okike. Etu ọ dị na mmụọ ka ọ dị na ndụ. Ife ndị a bụ iwu okike. Ntọ bụ ife tọọ naanị. Ya na anị onwero mgbawa, enwero nkewa. Ya na ana ada agwụ agwụ. Anị enwere ọgwụgwụ, mmadụ enwere ọgwụgwụ na anị. Ndụ adị agwụ agwụ na anị. Ndụ na anị tọlụ. Etu a ka fasitọ, chained and linked. Enwe nkewa, enwe ọgwụgwụ, enwe mgbasa. Ya na enwe ife tọọ na anị. Anaghị agbanwe, anaghị agbanwe. Kedu ka anyị si ghọta ya? Na ọ bụ na anyị ji kpido ume anyị, ọ bụ na anyị kpido ume kịta asị he na ma m kuku ume ka m kpido ume, o nwere ebe ga-abịa ilue. Ọ bụ na ara na ndụ dị, ịtụa ndụ ghọrọ ume. Maka na ọ bụ na ume adịlọ, ndụ ama ndị. Ume na ndụ yi. Ume na ndụ yi. Fa bụ ntọ anị. Nsọ anị bụ na onwere ife dị nsọ na onwere ife dị nsọ, onwere ife anị na-asọ. Onwere nke a ga-eme, nwee nke ama na-eme. Kedu ka anyị si mali ya? Na mmadụ bụ ọkpụkpụ na mmiri na anụ arụ. Na mmadụ gbagole enu ọjị, jee lugole enu ọjị, si n'enu ọjị gbarapụ onwe ya kada, ọ ga-anwụ anwụ. Na-agbanyero etu okike si fụ a n'anya, agbanyero na ọ bụ nwere obi. Ya na enwelu nsọ, enwelu nke a ga-eme, nwee nke ama na-eme. O nwelu nke a ga-eme, nwee nke ama na-eme. Enwelu iwu ji ife niile. Iwu a ji ife niile ji mmadụ, jide ife niile okike kelu. O maka iwu akpata na amaka ọdị na mmiri ga-ezo tata, ga-ezolu gị nwasị na mụnwasị na ya bụrụ na ya egbube mmadụ, na ya egbube mmadụ na ndụ anyị. Jekwa na bụ onye na-egbu mmadụ kwa ụbọchị jekwa n'ezo. Maka na iwu a bụ iwu enyelu ife niile so okike bịa. N'ikuku ga na-eku, na-agbanyero na a na-atụ ogbunigwe, na-anụ agha na-egbusisi ndị mmadụ. Ikuku ama nji maka ya kwụsị. Chi ama nji maka ya sị na ya ama nji. Chi folo efe ama nji maka ya sị na ya ama njizi eji. Nke jileji ama nji maka ya sị na ya ama mfuzi efu. Maka na iwu jifa. Iwu ji gị jifa. Ome bụzi nke ndị Igbo tinye n'omenani n'ụzọ na nghọta ka fa ga-esi na-emie. Ọ na ome a ka Igbo si ada. Maka na omenani na-agbanwe. O kwesịrọ. Mana ife mmadụ ji bụrụ mmadụ, ọ ga-ejikwa akọ na uche nghọta nke inye ife na-atọ ụtọ. Ọ ghọtara na ife na-atọ ụtọ na-egbu egbu. Osoli ife na-atọ ụtọ lachafe enye ofe. Mgbe ọ lachabala ife na-atọ ụtọ, ọghọ omenani ya. Ọnya ka ndị Igbo ji wee kwuo site na alụ gbaa arọ, ọghọ omenani. Ife ndị a niile bụ ife so anị bịa.
na ise ka anyị fụlịa na nghọta ikenga na ụbala ikenga ya na mgbe ị na-ekwu ụbala ikenga ife dịkwa n'ime ya bụ ọdịnanị ntọnanị nsọanị iwu anị na omenanị ọ ise ọ na ise akafa nọ wee gwa anyị sị na a ga-eme ya n'ụwa ka esi mee ya na mmụọ ise na ọ ga-adị n'ụwa n'etu o si dị ọ ga-adị n'ụwa mmadụ ọ ga-adị n'anị mmadụ etu o si dị n'anị mmụọ ụwa na anị bụ ofu ikwe ụwa kwuo anị ofu ife kafa bụ na ọ ga-adị n'anị mmadụ etu o si dị n'anị mmụọ na anọ kafa gwara anyị maka gịnị ife niile okike ji wee gbawapụta okike wee pụta mụ na gị ọnya kafa ji wee kwue na ọ na-enọ kafa nọ ka agwa afa na fa ga-anọ fa wee tie kedu ka fa ga-esi nọ kedu ka anyị ga-esi nọ ebe anyị na-apụta ọlịlị ka anyị ga-esi ma ọ bụla ebe obibi na ya mụrụ ka anyị ga-esi nọ odi ọbala wesna ya ga-abịa ka ya kụzie oweli ise ụbala ikenga maka na ọbala ikenga bụ ike ife ga-abịa ime ike a na-abanyekwa ụba wee bịa kọọ maka ọdịnanị na ntaanị na nsọ anị na iwu anị na omenanị ife ndị a niile gbasara anyị ya na nyanwa bụ odi ọbala bịa wele anyị mele isi ka ọ wee bụla ebe ọ gbadoro ụkwụ etu a ka o si wee kọọ maka ịnọ maka na anyị na-ekwu maka ise anọ iteghete itenanị na ọ nwere ebe o bu anyị aga anọ bụ gịnị aja na mmiri na ọkụ na gịnị na ume ọnya ka Igbo kpọrọ izu ọnya ka Igbo kpọrọ izu abịa nyezie afa eke na orie na afọ na nkwọ ọnya ka Igbo kpọrọ izu Igbo ya na ụbala ikenga na anọ bụ izu na anị na izu nke a na-agwa anyị na mgbe anyị na-ekwu maka ise anọ na ife anyị na-ekwu maka ya bụ ozuzu na ana ozuzu n'ụwa ntozu ya na ise anọ bụ ikenga nwere ikenga kedu ife ọ na-agwa anyị kedu ife ọ na-akụziri mụ na gị bụ ofeke ọ na-akụziri anyị maka atọ ọ na-akụziri anyị maka atọ ịtọ na ịtọ na ịtọ iteghete ịtọ na ịtọ na ịtọ na ịtọ n'okike tọọ n'okike tọọ n'okike okpukpu atọ na mgbe ọbụla ịtọ n'okike na inwere ikenga na ikenga inwelu nwere ikenga na ikenga ọ nwelu nwere ikenga okpukpu atọ ya na ịgafee na ụbala ikenga na ise atọ bụ asatọ ịgafee na ụbala ikenga na ise bụ ise wee lute likịta na ise na anọ bụ ise anọ n'ebe a kịta na ikenga ga-ama nzazi ụbala ikenga ama nzazi ụbala ikenga maka na ọ bụlugo ikenga nwere ikenga ya nọ ebe a ka a na-ekwu maka ozuzu kpọmkwem ozuzu nwere obi ọnya ka o ji wee tozue wee baa otu ọgbọ wee zaa afa ọ maka ịza afa maka na ife mmụọ bịalụ grading ka egrade anya egrade ewe identify ya functions and responsibilities ọlụ ọ ga-alụ na ife dịlia ọ ga-eme maka na ozue na ya na na-etozu mmụọ na-etozu mmadụ na-etozu nwa oru obi ga-etozu maka na oru obi na-etozu
maka na ọ bụrụ nwa oro obi lee n'ezie na oro obi bata anụ yile anụ arụ ile awọlọ wee zaba nwa oro obi wee bịa maka gịnị maka uto na mmụta ya na ozuzu nwa oro obi bụ ịmụ onwe. Ozuzu nwa oro obi, ozuzu nwa Igbo, ozuzu onye Igbo, ozuzu mụnwa na ozuzu gị nwa bụ ịmụ onwe. Ọ bụ na anyị gbaa isi awọ ma ya mara onwe anyị zụrụ, maka na ama kịta na onye ọbụla nwere otu ọgbọ mana ezuro ọnya ka ọgbọ aghala ji wee dị n'ala Igbo. Functionality and responsibility, ife a ga-alụ na ife a ga-eme, maka na onye zuru ezu nwere ọlụ na-echie nwee ife ọ ga-eme nwee ife ọ ga-alụ. Maka na gịnị na ụdị ọbala zuru ezu wee bịa wee nye nkụzi wee nye nkọwa wee tọọ ọlụ ndị Igbo ntọala wee debe fa wee kpọọ fa wee debe fa n'ụwa. Ọ bụ na o zuru okike ama nzitie ya nọ ya ka o ji wee bịa ọnya ka Igbo ji wee kwue na ị ga-amụ onwe na anyị ga-amụ onwe n'ebe a bụ ebe mmalite na njedebe amamife na amamife ọbụla mmadụ na-asị n'ọma na nghọta ọbụla mmadụ si na ọ ghọta n'ụwa ma ọ bụ na ọ mara onwero ife ọ ghọta ọ na-efu efu ọ ka na-efu efu na onye na-amarọ nne adị eje ezute nne maka na o ji izute nne ozute nne onye ọzọ ya na ọ ma mfu ma ọ bụ na ọ mara onwe. Ịmụ ọnwa abụrụ inwe first class na university degree. Ịmụ ọnwa abụrụ ịsụ bekee karịsịa. Ịmụ ọnwa abụọ dịla ịghọta ịma maka omenala Igbo na-akọwa ya ma oyiye ike ekike ma oyiye akwa. Ịmụ ọnwa bụ ịghọta mbido na nkọwa Igbo na etu Igbo na mmụọ si wee bido. Ọ bụrụ maka ịlụlụ mmadụ agwụ na ịgba alụ mmadụ aja na ịkpọlịa ndị ichie mana ya aghọtara ife ndị ichie bụ na ịkpọlịa ndị iyi ụwa mana ya aghọtara ife ndị bụ ndị iyi ụwa ma iji emelia nka ma omelia nke ọzọ. Ịmụ onwe bụ ịmagodu ebe ejuna si kpuli ikelike wee bịaba ya na onye bụ ozuzu a site n'ịmụ onwe ka anyị ji wee nweta gịnị ite naanị ijite naanị bụkwa na igekwe ha ntị ghọtakwa 5 na 4 obula okwu afa ijite naanị na ebe a ka ị nọkwa wee nwee udo ya nọ na iteghete na onye akpata eji na-enye Igbo nkọwa site na 2 lue na 8 maka na elue na iteghete ebe a ka onye Igbo ga-enwe udo mmadụ na Chukwu. Ebe a ka a ga-esi nwee udo obi ya na udo obi bụ udo mmadụ na Chukwu maka na njekọ ọ dị ka ị na-esi nri na-asụ akpụ ma ọ na-asụ nri ji ị ga-asụgide ojekọ owelaalọ etu a ka ọ dị na iteghete ya nọ na iteghete ka onye Igbo si anaghachikwa n'ebe na mbụ n'ebe ọ nọ malite onye bụ mala onwe bụ na iteghete ka Igbo si aghọta na ya bụ nwa orobi na ya bụ nwa mmụọ na ya bụ nwa okike. Ebe a ka o si wee chịkọọ ebe ya si bi ụwa na etu ya si bata n'ụwa ka o wee ghọta ife kpatala o ji nwee ọdịnanị nwee ntọanị nwee iwu anị nwee nsọ anị nwee omenanị maka na ife ndị a niile bụ ife ga-edebe Igbo ka o wee nwee ike dịka nwa mmụọ wee nwee uto ka e wee grade anya maka na gịnị maka na chi mmụọ lọrọ ụwa n'ala ụwa. Ekenekwa m unu bụ ndị nke m
ebe a ka m ga-eweta ozi m atata n'isi njedebe. Ya makwala unu mma. Afa mbụ Ngozi Chukwuka Adaobi dịka m si ekwu na ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, na arụ unu bụ arụ m, na ọbala dị m na-arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. Anyị enwero mgbanwe, anyị enwero mgbasa. Ụmụ ogwugwu ibe m, ekene ọmanụ ya dịkwala unu mma. Anyị ga-afụ unu n'izu ọzọ. O nọrọ n'ọfụma o.